Anyị abịabago ewo, anyị abịabago, anyị abịabago ewo, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, anyị abịabago. Wee na-egwu a. When ọzọ anyị abịabago ewo, anyị abịabago, anyị abịabago ewo, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, anyị abịabago. When ọzọ Kigbam. Oke nwa kwụsị ya. Kwụsị ka anyị baa. Kwụsị ka anyị niile baa. Adaobi ịbazi mebezie speed. Wepụ water gun ahụ. Ifugo nwa anyị. Na nwa anyị. Nwa anyị gawa emelu arụ. Nwa anyị gawa emelukwa arụ. Ngwa bịanụ baa. Bịanụ baa. Bịanụ baa no ụmụazị. Ịchọrọ mbirafu n'iche na ya ayọwa neke n'anya iche na aga ayọ aga akwa jepian ndị bọọlụ ba. Hello guys. Oke ọ bụrụ bọọlụ ba. Ọ rapụkwala ya na hapụrụ onwe pa. Ngwakwa echekwa m n'ọpa nwe ngwa batan. Agidi gba nwa bịa bata. Oke nwa ọ bụrụ na ị chọrọ iso anyị gati aka. Gati aka. Ihe gati aka. Ji nwayọọ gati aka ịmago na n'ụlọ jee na quarantine jee na nọtị kọna jee na nọtị kọna jee nọlụ ọkwa ịmụ ebe nọtị kọna m na-etinye unu ma unu mee ihe jọrọ njọ jee ebe ahụ m jee nọlụ jos jee quarantine. Adaobi kwụsị nwa amapụgo oke nwa jos jebe na nọtị kọna kwụsịgodi dis tin na-eru olu kwụsị ya. Ọ bụrụ na ọ chọrọ ịbata ijebe na nọtị kọna ịmụ ebe nọtị kọna na-adị n'akụkụ ije ebe ahụ n'ọlụsọ dị lonely ebe m na-etinye unu ma unu mee ihe jọrọ njọ nje ti unu ịdị lonely sọ gị jos ije na nọtị kọna quarantine ya onwe gị. Kwụsịgodi Adaobi kwụsị nka. Emechi enye ọ bụrụ mmadụ mebiri water gun ọ gị ji aka gị mebie water gun ọ gị ji aka gị mebie enyi so agwago m gị ọ bụrụ na ị chọrọ iso anyị wee nọrọ n'ama egwuregwu iji nwayọọ gati aka ịgati aka nara n'ụlọ agwagokwe m gị so ka ịchụzula ofu dịrị mma eketi ekwe m rali n'ọka ịchụzula ofu agịdịgba nwa bịa na ị ga-ada gbumigelie ibu gị gaba apị finish ire finish ịpịa finish o finish ngwa gụọ na anyị abịabago. Anyị abịabago. Anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga, anyị abịabago. Hello fellow Igbos, we are Biafrans, but Igbo language is our language. We are Biafrans. We have come again to prove that we are proudly Biafrans and we are proud of our language. Anywhere you go, can you name me? Anywhere
We are promoter of Igbo language. We are motivator. We are educator of Igbo language. And meanwhile, we are Igbo language police. Wherever we see you, you are Igbo person and you dare speak English to us, we will arrest you. And we will tell you the importance of speaking our native language. We are promoter of native languages. It's important to teach your children your mother tongue so that when they grow up, they will never depart from it. It will sink in their consciousness. Just jide aka n'ọnụ. Ọ bụ na ichozi iso anyị mmiri adaobi kwụsị ka oli tuo pụọ. Ịghọtago? Kwụsị ka oli tuo pụọ. Nya akpachazụ nri anyị na-eme. Kedu ihe na-eme nwa? Nya akpachazụ nri anyị na-eme. Kedu ụdị nsogbu unu bụ? Nenekwa anya bọọlụ ịmara onye nwe ije na-ebulu. Nsogbu dịkwa na Katanga. Yes, back to our native language, Igbo. Back to your culture. Back to your tradition. Stop living a fake life, fake and pretense life. If you are Igbo person and you don't know how to speak Igbo language, should we call you an Igbo person or not? No, we will not call you Igbo person because you just answer the question by yourself. You have to answer the question by yourself because I haven't seen a Chinese who doesn't know how to speak Chinese or English who doesn't know how to speak English or Italian who doesn't know how to speak Italian. And Italy, who doesn't know how to speak Italian? I haven't seen in this worldwide. Only Igbo that I've seen, many of them, about 70% of them, both young and adults, they don't know how to speak their mother tongue. It is very worrisome and it's so sad that we left our language and we switch over to another people's languages. And we are trying to belong where we did not belong to. Where God did not destine us to be, where God did not place us, and we are forcing ourselves, imitating, and we know that is imitation, and the imitation fade away very easily. So, my dear people, I'm advising, I'm not like apportioning blame. We have made that mistake. Time to correct it. It's never too late. Time is now. Or the berenjo can you be done now? Because UNESCO predicted that Igbo language is in danger. Upon that, we are in the same political zone with Hausa Yoruba, and their language is not listed in among the ethnic languages that's in danger of going extinct. Why should we leave our own to go extinct? And therefore, we become lost generation. And nobody will recognize each other again. By our language is our identity. And with the name we give to our children is our identity. Is go a very far wide to show who we are. Time to start giving our children our native language so that if brother sees you and they call your name, the person will feel at home and say, yes, this is my brother, this is my sister. And the person will come closer to you and the person will like to interact and have a handshake. The person will be safe in your hands. If you are the type of person that say, I don't want to associate myself with our people, whenever I see them, I will give them very big gap, then you have a very questionable character because you cannot deny your mother or your father and go and join another family and they will accept you as their child. No. Anybody denying her or his parents is not doing it right, and the person is supposed to be questioned and banished because he's committing atrocity and the abomination. Is likewise those who are denying their language. It's like that. No difference between denying your mother and denying your language. It's the same. It's the same. Back to root, back to native language. Let's correct ourselves.
Yes. If you like what we are doing, follow us on our Twitter, anyị abịa. Ọ bụrụ na ị like ihe anyị na-eme, share this video. Thank you everybody for coming up, because without you guys, without you, the support of people, we cannot be coming out every time. If you support us, then we know that what we are doing is good, that you love what we are doing. But if we don't see many support, then we back off and know that people are angry with us. They don't like what we are doing. We back off. Yes. I see now a na-asụ n'onu. Speak with one voice. Ikwu okwu ka ọ bụla ofu. Asụsụ bụ ihe eji amalị ndị Igbo, malị ndị ọbụla, ya ka eji aga abịa. Asị na ndị a na family a ka ihe eji enwe family dị iche iche, onye ọbụla na nke ọchịrị ụmụ ya baa n'ụlọ na-emekọrịta family. Igbo niile bụ family. Onye ọbụla afụlụ bụ onye Igbo, ọ nwanne gị ka ọ bụ. Onye ọbụla bụ onye Igbo, ọ nwanne gị. Onye na-akụziri ụmụ m mfụrụ anụ onye ọbụla bụ onye Igbo, nsị a na-ọnkụlụ unu na-ebrodu unu, ọ nwanne anyị mee ni ọfụma. Unu achọ n'okwu, unu anụ n'ọgụ, unu akọ n'ọnụ, unu ekwulu n'ọ nwanne anyị. Onye nna akọwa alụfa. So Igbo niile bụ nwanne. So ime na ịbụrụ onye Igbo na-asụzi oyibo, anyị fụga anyị ama mmadụ. Ụfọdụ ya asị kedu ụlọ ọbakwa, kedu ụlọ ọbalị bụkwa n'ịsụ asụsụ, kedu ike na ụlọ ọbaka ọbalị ụlọ rinne, ọbalị ọtụtụ ụlọ nke ukwuu. Maka gịnị? Onye fụ nwanne ọmali ya ichezi isozi nne onye ọzọ. So mama gị mụchazie gị, mụlide gị, mụcha gị, isizie na mama gị adịrọ gị mma, isobezi onye ọzọ si na ị ga-aba na famili onye ọzọ. Ọ bụ ọ na-eme? Mbana, ọ bụrụ ọ na-eme, ọ bụrụ ọ na-eme chacha. Abịa sị na Igbo afụrụ onwe fa n'anya. Ụdị ndị na-ekwu ihe unu anọkọtazikwana na-ekwu ya, maka onye ọbụla kwuli onwe ụdị anya na-enie, wele azụ anya na-enie, wele ofu anya na-enie. Mgbe enye na onye ahụ na onwe ka ọ dị na onwe ka eleg, maka ọ bụrụ na ịbụ ezigbote nwa afọ, ihe ga-adị na-asụ ụdị asụsụ a. Maka anyị kacha wee fụ onwe anyị n'anya n'ụwa niile gbaa gburugburu. Anyị nwa kachacha wee fụ onwe anyị na nke mbụ bụ onye pụwa ọkpọrọ nwanne. Ndị niile na-aga ije na desert na-anwụ, ndị Igbo one ka afụrụ ya? O nwere ndị Igbo na-afụrụ ya? Ka ndị Igbo si eme bụ onye melide pụọ, ọ pụtaba ọkpọrọ nwanne mee. Ọ bụgodị na isi desert ahụ, ịma nkwekwe ka nwanne gị wee si desert ahụ. So ihe agbalị ya ụgbọ ọbọizi, onye gbacha abọghị edu onye ụlọ. Abịa sị na ụfọdụ ndị ọga adị edu ụlọ. Yes, ụfọdụ adị adụ. One ka fadịkwana fadịrọ mmeni ndị na-edu ụlọ karị. Ọ bụrụ ị na-enekwesị ndị gbara ajọ anya, ọ bụrụ fa ka ị ga na-ene anya. Yes, a ga na-enwe Judas among us, a ga na-enwelili. Ọ bụrụ na enwere bad eggs, enwelie. Mana kedu ndị ị ga na-enekwesị anya? Ndị bụ ezigbo mmadụ. Ọ bụrụ ndị ahụ bụ ndị ajọ mmadụ ka ị ga na-enekwesị anya, welufa na-alụ aka. Because ịlụkata aka beketa akwụ onye nwụrụ anwụ, ọ dịzị aka iso wee gbuo onye ahụ. Maka ị na-achị na fa ada enye aka, fa na-emekpuchi. Ọkwa ka m gwa unu, ndị Yoruba mụ na fa na-emekọ. Ifu ka fa si wee na-eme anyị jealous, na-asị na anyị dị united, si na anyị fụrụ onwe anyị n'anya, na-ekwu nnọọ si na fa na-adị eme associate with ndị befa. Nọọ ndị Igbo ka fa na-enekwesị na nsị ya fa sị m yes, ya sị na Igbo na-enyere onwe fa. Papa nnekwu ịkwazina m papa, ịkwazina m chacha. So ifu ka fa si eme anyị envy and jealous, si na anyị nwa bụ the best. Anyị nwa were ọnụ anyị na-ekwuzi na anyị abụrụ the best. Anyị bụ the best. Ifu ka fa si eme anyị envy, si na anyị dị mma, anyị na-emekọrịta, eme meeting, na-achịkọnata onwe anyị. So onye Igbo ọbụla ekwesịrị ikwu, onye kwu onye Igbo jacha anyị isi. And ibido fụtabịa na ọ dị ka ọnyanwa bụ ihe gbara ajọ ahụ. Because ọ bụrụ na ọ bụ ezigbo mmadụ, ọ ga na-emekọrịta. Maka a sị na ike onye ji ama ka eji amụghalị ya. Ime mmadụ ọfụma, ọ ga-emekwe gị ọfụma. Ime mmadụ njọ, ọ ga-emekwe gị njọ. Mana imezie mmadụ ọfụma, o mee gị njọ, mgbe ahụ ịfụzi anụ na omego gị njọ. Ọ bụrụ na omego gị njọ, ka o gburu gị egbu, ịgbapụrụ na ya. Asị agadi nwaanyị akpaba agwa ọjọọ, ịgbali ọsọ. Ọ bụrụ ịnọrụ, o mee gị mbụ, o nwere ike iwe nye mistake, o mee gị ịbọ iwe nye ihe na-achọzi ka o mee gị nke ịtọ, ịgbapụrụ nri ọsọ.
ndị ahụ gbara ajọ mmadụ one ka fadị mana faya na-adịgide ihe na-adị na-emechi expect ka ebe niile dị nnọọ larịị diteli dị ka salad nnọọ ị na-eme expect too much na-eme expect ka ihe niile dị mma. Yes, ihe ga-adịkwa mma dị njọ mana nke mma ga-akarị njọkarịzịa ịmazi na ihe ahụ apụgo n'egwu na ụgbọ adịgo. Yes, so onye ọbụla malụ nwanne nabata nwanne ka ihe m na-ekwu ka anyị bịaba na mmebe our language and culture maka na anyị na-achọ ibidie Igbo world class. Afa m bụ Nneka Igwe na-agụ Ijelenze one of Ọka ọmụnwa otego anyị ji eme ihe Igbo a welie na-eme hobby welie na-eme joke welie na-eme ihe egwuregwu ọ dịka egwuregwu mba anyị chọzi iputie na action anyị chọ iputie na gịnị action ka emebe eme maka otego eji ekwu n'ọnụ. Yes, okwu ọnụ ka eji ebido ejila okwu ọnụ bido anọkata emebe eme maka na ị na-apụta anọkata pụta ụtụtụ were ụla mmaba mmadụ n'anya mba ị ga-agwagodi ya ihe ome wee chie nye warning n'ugboro one ma one before ọkpọ wee daba n'anya. Yes, ejigodi ọnụ ekwu ihere anọkata tetu ụla ma ofu mmadụ ka ọ na-aga n'ụzọ iwere ọkpọ kụbụ ya ozugbo ma ọ bụ were ụla mmarụ ya mba ihe agwa na onye ahụ ihe ome dọọ onye aka na ntị dọkwasị ya onye ahụ ekweghịzi omume ị nwezi ike ịgbazi ọsọ ma ọ bụ iweziela ụla wee nwazi anya ka o wee ghọta ihe a na-agwa gị maka ụfọdụ achọrọ na nwayọọ onwe ndị eji ike agwa okwu faweenu nwee ndị eji nwayọọ agwa faweenu ọnyanwa ya ka m ji necha anya si na mma bụ Igbo language police ọ ihe mma aghọzi kịta mma aghọzi Igbo language gịnị police. Onye ọbụla bụ onye Igbo olesi ma ịbụrụ onye Igbo iwe necha anya bịa m nso mma na ịbụ onye Igbo iwe were oyibo bịa ngwa m okwu mba mmadụ asakwa gị asa mma emechukwa iru mmechuche iru nwụchikọ kpichikọ mmeghe arrest si gị gịnị ngwa bịaba na-aga si ụzọ papa si ụzọ bịa ebe bịaba n'ebe ngwa ị na-emekwa ime ọsọ maka ndị eke ọkwa ịma ndị a na-akpọ ndị eke iwu ojii nke ị na-eme imebe ọsọ ịma na iwu erike n'obodo nke ọbụla ọ pụta kịta anyị pụta na paakị ọsịba na ọchị ịnyụ amịlị n'ụlọ a sịkwa mmadụ nyụọ amịlị wee pụtaba ọsị na amịlị ada akpị ya kịta ọsigo na amịlị na akpị ya so ka ọ nyụọ ọsọ ọ nyụzie ọsọ maka n'obodo enwecha iwu niile yara anyụ amịlị eni ha wee jidekwe gị ama gị fine ya ka m gwara ya mmebe ọsọ maka ndị eke maka ndị iwu ojii. Ọnyanwa ụmụ be anyị Igbo anyị abịa ọka mụrụ m anyị abịa Igbo ndewonu ọka deme na ọka ọkwa onye sikweli nri esike onye likweli nri elikekwa so na a ga-eme ihe eme bụ na unu sọpọtụ ọ bụrụ na ama mmi eme na unu asọpọtụ so ka unu jisi ike pụta ka anyị nyere onwe anyị aka inyere onwe anyị aka maka a sị na Igbo na-ewuzisi sụba and many people apụtago na-ekwu alaiki m ka many people si pụta na-ekwuzikwu fa amatazia ihe anyị mere onwe anyị fa na-agụzi na ihe mmere onwe m fa na-agụzi ya na-ekwu ya ka ukwu ekwughị ya n'ọnụ kwukwesị si mebezie eme anyị sizi si mebe eme si mebezie n'aka otego ekwuwezi na sisuba Igbo na Igbo na-ewu sisuba na Igbo peji niile Igbo o juru ebe niile na-ekwu gịnị sisuba Igbo si kụzibele ụmụaka language and culture na-ekwe ka anyị si eme ihe onye na-eme ihe ya mee ka anyị si eme ya and ana m akụzikweli ya ụmụ m na-ekweni ka anyị si eme ihe ọ bụrụ sọsọ ịmụ asụsụ ihe akụzi ka anyị si eme ihe ekene ifu onye tọọ gị kene enye ichene ka o kene gị kene enye
and unu akpọ n'afa ịma na obodo oyibo abịa na-akpọ mmadụ afa ọ bụrụ kọlcha anyị ịkpọ mmadụ afa ọ bụrụ Onyeka Emeka sofa na ọ tọrọ atọ mmụọ gị ihe etinye dede ada ọ brọda wee kwanyeli ewu and ga-ekwu n'okwu ebe ndị okenye na-ekwu okwu a na-ekwu okwu ịbịa were ọnụ tinye kọba gbaba ama mmụọ like akpọrọ gị kwuo okwu olesi ma akpọrọ gị kwuo okwu iwee bịa kwuo okwu mana akpọrọ gị kwuo okwu ikwu n'okwu and onye anụ n'ọgụ onye ekwo na ekwolo onye anụ sa na nwanne ada anụ ọgụ and onye akpọnalụ nwanne ya polisi okwulu esetulu ya a na-esetulu ya n'ụlọ anaghị akpọ polisi ọnya ịya na-akụzili ụmụ gị ma ndị tolo eto ụfọdụ amara na-abụ ememme na-abụ eje kpọọ polisi ememme na-abụ eje kpọọ polisi anyị esetulubagodi ihe agwaba onye ahụ gwa gị na mama gị na papa gị na ndị ọzọ dị n'ụlọ unu na-esetulu ya esetulu katazie okwere ejekwa ekpeseli famili na-abụ mana anyị ekpeju afọ na famili okwu egizi omume eje kpese mkpese na famili na-abụ ite okwere eje ụmụnna okwere eje obodo okwere eje na nze na ọzọ anyị ekpelidie ka pịa anya ọnụ ndị onye ọbụla kwuo eziokwu no matter anything kwuo eziokwu ihe na-eme onye nna akụziri ụmụ kwuo eziokwu ya azọpụta gị ikwu eziokwu arapụ gị anyị asị ga-emezikwe n'ọzọ anyị agwa gị emezi n'ọzọ dana isi asị ka njọ asị adịrọ mma asị abụrụ ezigbo ihe onye unu ga na-akụziri ụmụ unu kwuo eziokwu okwu eziokwu ịpịana ya ịtalị isi na ya yes na ọnya melie ịpịara ịtalị maka ịgwali anya kwuo eziokwu okwu gị so ka o kwulie ịma mpịazi ya ịtalị ndị a na-eke ikpe ịbịakwulu n'eziokwu ikwuo nke bụ eziokwu ka ihe na-eme onye mee onye kwara aka Adaobi kwali aka no maka na obere kwa Chidike aka na obere amụ ya mụ ana oshikwando ọ bụ ụzọ kwa Chidike aka obere kwa Chidike na stebe ọ bụ na ọ gụrụ ọpị ebe ije na ya na ọpa Chidike o nwecha ọtụcha white cheli oke nwa mechigodi ọnụ ịkwa Chidike aka ka ịkwara Chidike aka ịkwa Chidike aka ka ịkwara ya imelie by accident ka imezili by accident ị mara ama wee mee ya ịgwakwali ya ndo zana m iwe ngwa gị isikwazili ya ndonu chegodili cheli ka m gbacha gị okwu bifo ị na-akpọ Adaobi isiri ya ndo kedu ihe ijiri esi ya ndo ọ chọọ ịgba gị wọta gọn onye ka iji ezisi nwa ndo na ịkwali ya Chidike ndo benye ya kasa ya kwa ọtọ ndo bido gba ọsọ ya nke okwochi mme mo meri obere jos obere kwata onye be n'anya na azụ bido gba ọsọ ọzọ iji wọta gọn gbani na-abịa ya ndị bịabago ntie iwe na wee fụzia na ị na-abịa wee gbaba ọsọ ọ riri imezi no maka na mabere na Chidike so like ogwa Chidike ndo ma ogwa Chidike ndo so onya koso no onya ngwa nya na ba mo tego no be to mo manya mabere na etimi first obere gba mo wote gonu mbo shire nya kwushi ịbụrụ iji ọsọ na-abịa ka ibido tirie iwe ọ gbabazie ọsọ ọrịa ọ kwatu Chidike ọrịa ọ kwatulie mana gị nwee wegolo iwo na-abịa ka ịgbachite Chidike ọfụzie gị with action nya ka isizi abịa with iwe o wee gbabazie ọsọ ọnya ka o ji gbaba ọsọ ngwanị ebe ọ bụ na yakwa ike etirie ya ahụ ihe menu bụ na oke nwa ihe ajezi n'isi ndo ihe ejezisi ndo ngwa binye ka ijesi ndo binye na-aga ka ijesi ndo na-aga gawa ka ijesi ndo ihe ekwunu ndo maka ịkwatu mmadụ ọ bụrụ ịkwatuo mmadụ ị na-aga ọ bụzi aka ịmụma mee
na-aga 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 ngwa bịa ka ije jide aka ka ịmakụ ọnya ka isi ando maka ịkwatulie jebe nje esi ando jebe Chidike pụta Chidike binye ọtọ ngwa jee nene nwa na-amakụzighị ozugbo makụọ nwa bakịrị makụọ ọnya ngwa si my brother ndo Chidike ndo maka onye ọfụma ma enyevi anya aka n'isi maka ị ka na-eme iwo ihe na-eme iwo n'elu nwa ka ọ na-amakụzi asị gị nwanne m ịka na-eme ọkwa nna akụzili unu si ndo unu anụ n'ọgụ n'elu nwa ka ọ na-amakụzi ịka na-akụkụ aka kụghefu aka biko kụghefu aka jienu buliwekwa egwu ọzọ buliwekwa na egwu ọzọ ọnya unu ga na-akụzi ụmụ nwanne nụọ ọgụ na-enwe na onye unu ga-amụ ikpe na-amụ mmadụ na-abụ ọma onye andị onye ọbụla ya biko makụọ ibi ebidokwa buliwekwa egwu dịkwa n'ọmala ọzọ ọ dị ihe m na-akụzili unu ejekwana eje gbazia nkịtị kụkụba aka ma ọ bebe akwa ime onye ikpe o nwere onye ikpe na-ama ikpe na-ama mmadụ na-abụ sofa na okwu esego okwu sere na ikpe amago maka ọ bụ na onye emere onye eme o nwere ihe ga-ese o nwere mgbe mmadụ ga na-achọ okwu ijidesie onwe gị ike okwu ama nsi ifu na udo na-adị na ofu onye jide famili udo dị mana once kwụsị Adaobi kwụsị okwu udo na-adị ma famili ịma na ofu onye jidelie ma mmadụ na-abụ o nwekwa ike fa na-abụ aghọtacha na-eme ọfụma onye daala ibi Adaobi ịnyasizi na ihe ike na o nwere onye ga-ejide nwa ịnyasizi na ike ji nwayọọ nyarụ ya yes ọ bụkwa ihe m na-ekwu famili na-abụ o nwere ndị na-aghọta onwe fa ihe onye agwala onye okwe nya a si agwakwa mmadụ nyanụ na ntị ndụ dị na ntị omini onye agwala nyanụ onye anụrọ o mekete okwu wee pụọ ụka lie enu andị na udo na-adịbụ na mmadụ na-abụ ghọta ma ọ bụ na ofu onye jisi ike ghọta na-eme ka udo dị mana once Adaobi kwụsị ịnya ihe ahụ fast rinne ibuka iwe na-eme ụmụaka ibuka iwe na-emekwa ụmụaka ana m agwakwa gị ịnara ege m ntị ibuka iwe na-eme nwa na ọ dago ibuli ihe melie na ọ dago ị na-anya iwe kpụli ya alụlụ ana na-aga a na-agwa gị iche na nna agwagbu ọ bụrụ iwe iche o siri ike mana a sị gị ekwonye speed ikwonye ka ọ na-agba awala ikwonye ka ọ na gị na adụrọ n'ụlọ ịtọrọ ụmụazị atọ ụmụaka dị 2 years na 3 years gị nwa dị 10 yes okwu sekwara ene ma na onye emego onye eme yes ịtụkwa n'anya na ofu onye ka ikpe ma asị ka ọ bụ asị nnukwute asị as long as na okwu esego mana onwe onye na-ebido onye nke ahụ bidolu nsogbu ahụ nya ka nke ka njọ nya ka ị ga-ama ikpe karịa mana ị ya amakwa onye nke ọzọ ikpe onye nke bidoli ebido ọ dị ka anyị ga-anazi maka unu na-emezi ihe adịrọ mma ọkwa na unu sibakwa ka abịa paakị mgbe abịazi paakị ngwa unu kwụsị ihe unu na-eme ibugo
nchịkwa unu kwụsị unu na-eme ka unu na-eme ọ mkpọrọ unu mekete nwere iwe kpọrọ unu na unu je nọ n'ime unu akpọchi ụzọ unu nọ na-enepụtazi anya ka ndị nga ịgba na ụlọ enwere kọrịdọ na UK nwa na-eni o nwere ụlọ nwee kọrịdọ onye ọbụla ndị UK na-akpị mkpekperi nne anyị na-etinye kọrịdọ ụlọ dị kọrịdọ erure nne so onye bakwara ọ dịka ọ nọ n'ụlọ nga unu nọ n'ebe ahụ hiti a na-eme unu o mekete unu onye mezie nke a dịrọ mma nweli eje tinyezie n'ụlọ dị n'ime ụlọ dị ụlọ n'ime a na-akpọ gadarum nya quarantine ụmụ gị mee ihe ịchọ imegide ụmụ gị anara anụ iwe weli eji etinye na quarantine o nwee ụlọ ị ga-etinye na ya nya ibie niile nọchaa na sitting room iweli eje tinye n'ụlọ ụmụaka tinye by the corner na naughty corner o nwee ebe a na-akpọ naughty corner ịtọọlia ihe si anya dị n'ele ebe ahụ sọọsị ya ọ dịla onye ọ na-ebe ma ọ bụ onye na-ebe unnecessary akwa na-achị mkpu na-edistọbụ mmadụ peace ụmụaka nọkọtawa na-ebe unnecessary akwa enwere isi na ọdụdụ nya ka e wee megide gị na-edistract attention ihe ị ga-eme bụ ịda onye anwa aka iweli ewegogo ebe mmadụ anọrọ jee tinye na naughty corner ka a na-akpụ ya quarantine ịma na asị onye nwee covid ya quarantine ya onwe ya mana iya quarantine ma onwe covid ma o nwere covid quarantine ya nwa na-enye gị nsogbu weli eji etinye na quarantine ịmara ihe na-etinye ihe mana ọ ga-ebekete ọ bụrụ na ọ na-ebe akwa ọ ga-efichezi anya pụta isi anyị nọ n'ebe ahụ bebe akwa ibechezi pụta ọ bụkwa na ị ka na-ebe akwa ijebekwe bak maka o nwere ihe mmadụ mee gị ije osu na-enye mmadụ nsogbu disturb peace na nkịtị ụmụaka onye nwere obere ụmụaka ga-ama ihe nne agwa gị nya bụ Igbo anyị abịa nọ n'ebe papa Igbo gịnị anyị abịa Igbo gịnị anyị abịa Igbo ka anyị abịa Biafra has come amen anyị bụkwanụ Biafra so onye na-emekwa Igbo ya na-eme Biafra Adaobi olugo na ndọga aka na ntị olugo ndọga aka na ntị ama ọkwa m ị ga-ama iwe ime Igbo anyị abịa Biafra has come amen onye ọbụla ịkpụzi na-akpụ ụkwụ n'ala imebienye nukwe na anya mgbe niile a na-arụ ụmụazị ka a na-arụ egbe ike gwụkwara a na-arụ ụmụazị ka a na-arụ egbe gị na-akpụ ụkwụ welie na-akpụ n'ala ọkpụrụ dị ọkpụ ba asịkwasị gobe ọzọ eje na-ego ike gwụrụ ịghara ekwe ka ngwa ndị Igbo okwu na nkwuketekwe mbaba mba Igbo ekene m unu Igbo anyị abịa ọka mụrụ m this is Igbo world class ka anyị na-achọ ibido anyị na-ekreti awareness na-agwa unu mee gịnị kpọta ụmụ unu kpọta na ụmụ unu anyị ga na-ekwu etirila anyị emepe enyi anyị gwa unu ebe unu ga-ezukọte anyị wee bido kụzibe papa nne kwupụta n'ọba mmadụ papa papa ifu gị ebe ọbụla ị nọ na ị na-asụrụ ụmụ gị Igbo na-asụrụ fanya ime n'ifele ọbụla ịnọkọta na mee ifele maka na ọla mwa eji anyị asụsụ a onye ga-egbochi nri agwago m unu na afa m bụ Nneka Igwe na-agụ Ijelenze nwaanyị Ọfọka Ijelenze di m bụ onye nze nya anyị bụ ndị Ọka anyị ga na-asụkwa Ọka asụkwa Igbo Central Igbo anọkatakwa Ọka be anyị apụọ m n'ọnụ so ka unu na-aghọta anyị ga-ejisi ike na-asụ Central Igbo ka onye ọbụla wee na-aghọta ihe anyị na-ekwu
mana anọkata ọka ga-abata ya maka abụ m onye ọka. Central Igbo ma mma, and ihe ọzọ anyị ga-fight as Igbo language police. Ihe ọzọ mma fight kwa bụ Ngili Igbo. Ọ ya emechi anyị ya abound ya. Onye ọbụla sụrụ oyibo n'iru m ma anya m amenye arrest. Kpịchikọm ma ị bụrụ onye Igbo. Ọ bụrụ na ị sụọ Ngili Igbo ejidekwa gị nwụchikọ ohu kpịchikọm emechuo gị iru kwali gị ike kwanye gị na nsị Awụsa. Ịnabazie ugwu Awụsa jesụrụ Awụsa ebe ọ bụ na ị bụrụ onye Igbo. So oyi anyị ga na-eme. Oyi anyị ga na-eme. Igbo language police. I'm a promoter of native languages, especially my mother's land, beautiful motherland, Igbo. I'm a promoter. I'm a motivator. I'm an educator of Igbo language. I am Igbo language police. Onye ọbụla bụ onye Igbo, iwu bụ na nya asụnụ ya n'anya m, nya asụnụ ya n'iru m. Iwere oyibo bịa sụọ nya n'iru m asị ka ọ bụ. Mbanị, ajụ m. Imere ene nwụchikọ ogwu kpịtịkọm. Ịkwa ịma polisi, o nwee nwaanyị na ka ezi afa nwaanyị a. O si na ọ bụ fashion police, onye mee fashion o metere ime nke dị awkward. O video gị, especially ndị celebrate. O jidefa fashion police na watch ya program ya. Fashion police, onye du dress worst. O video onye wepụtie jidie mechuo onye iru nwụchikọ onye bụkwanụ the best dresser. O wepụtakwa na onye ahụ enyi award. So for me, nke mma na-eme kịta bụ Igbo language police. Ya ka m aralụ mebe. Asị onye ọbụla mebe ihe ọmụ eme ọfụma. Ịma nke ị na-eme ọfụma, do what you can do best. Wepụtie wee mebe ezigbo ihe. Mebe ezigbo ihe wee impact na people's life. Nke ọbụla o nwee ndị o nyere onyinye ikwu ozi ọma, nwee ndị o nyere onyinye ịgụ egwu, nwee ndị o nyere onyinye ịchịkọnata ụmụaka, nwee ndị o nyere onyinye nya ikwu okwu motivational words, nwee ndị o nyere onyinye relationship expert. Ọ gwacha gị okwu about relationship, ilu ime ndie ya relationship. Yes, mana nke m bụ gịnị? Igbo language police. Igbo language gịnị? Police. And ejigo m my family nye example. Ama m trick dị na ya. Achọrọ m ịkụzili unu that trick in use. Ka unu wee utilize kwa anya. Wee mebekwe ka onye ọbụla ka etetekwa Igbo nwụrụ anwụ. Igbo nọ n'ụlọ ọnwụ na-anwụ anwụ etetekwa ya, resurrect kwa, restore kwa ya. Maka na onwunyugo anya. Unu chekwa na Igbo language ka dị ndụ. Ọdụ ọzịkwa ndụ, ọ nwụrụ anwụ. Ọnwụgo anwụ. And ọ fọzila ofu nke ume ka ọnwụọ. Ọnwụọ gịnị? Pii. Ọnwụọ gịnị? Pii. Onye ọbụla agbasa to the tent, O Israel. Onye ọbụla gbasazi ya, amazikwa onye bụ onye. Ndị ọcha ewele anyị na-egwuli egwu. A na-agbagbuche ụmụ anyị. Because o nwere nke anyị ji aka, ọ bụrụ sayensị ka anyị ji aka, ọ bụrụ teknọlọji ka anyị ji aka. Language Chukwu nyekwuru anyị ka anyị jide aka wee na-eyi ndị ọcha egwu. Isuru ya like this, fa akpọnwụọ amaziri ị na-akọ. Fa eche na ị na-elezi fa ele. Fa ebido salute be gị. Maka na fa na-asalute ndị Arab na bụ maka gịnị? Fa ka na-asụkwa asụsụ fa. Fa na-respect fa well. Fa anaghị eji amanipulate fa. Si fa mee nke a. Mana ndị isi ojii na-imitate fa si na ndị isi ojii nwa bụ nnukwute imitation. Nọ awụla akụ ka fa bụ. Awụla akụ. Ndị na-eji awụ akụ. Maka gịnị? Iduro proud n'ihe inwe. Ya ka ha ji wele unu na-atachi wingom na-egwuli egwu. Onye mmemme Black Lives Matters. Imeghiliri agba kpua. Ama na onwere ebe ịkwụ na inwere isi na ọdụdụ. Mana ọ bụrụ na ndị Arab ka trust nke fa na-asụsi Arabic ike. Ndị ọcha a na-atụfe egwu. Fa kechie ekike fa like this. Fa eweli ihe kpuchie iyu, kpuchiche ebe niile. Yes,
that is their dressing. Their dressing is part of people's culture. Fe kpuchiche isi, kpuchie anya. O nwere egwu na-ekwe ndị ọcha asịfa kpupu ya. Maka gịnị? All their culture. So ewelie na respect papa. If from Dubai ma Qatar, fa nweche mmanụ ka anyị si nwee. Ma egwu ekwere ndị ọcha eje ebe ahụ a manipulate fa, agwafa ka fa si ga-eme dị oyi. Fa ewelie na-emezicha obodo fa. Ndị be anyị eje na-asachalụba efele ebe ahụ, na-azachalụfa ụlọ. Ndị be anyị nwekwe mmanụ dịka Dubai, Qatar, Kuwait, United Arab Emirates. Fancha ka fa si nwee mmanụ ka anyị si nwee mmanụ. Mana ndị ọcha fa ejere ebe ahụ manipulate efa maka gịnị? Fa nwee strong culture. Fa na-ekwu okwu with one voice. Fa kwuo okwu, ndị ọcha ama mma, egwu a na-atụfa. Fa ewele ọsọ gbanaba. Ma nke anyị bụ ọkwa unu pụta na-asụ asụpịlịsịpịlị. Ka e wee si na unu maala asụ ya. Ndị ọcha geche ntị ekwe n'isi mmụọ unu amụ si unu chee aka ghọrọ anyị. Chee na aka ghọrọ anyị. Unu bịanụ ka unu gaa ndị imitation amara left and right fa. Ọnyanwa akpọ unu imite. Ọ bụla ihe unu bụ. Kedu ka mmadụ si ga-enecha anya? Ọ mụọ nwa, ọ na-asụrụ nwa ya nwa oyibo. Ije nwa na-ekube ndị anara asụ Igbo. Ọ nwa na-eku nwa ka ije ebe mmadụ. Ọ nwa na-eku nwa ka ije ebe onye anara asụ Igbo. Iji ga-eje sụgharịzịa nwa gị oyibo. Ọrụ ije nwa na-eku nwa bụ onye abụrụ onye Igbo. Ọha ya gị bịa na-edere nwa anya. Inecha anya ọ bụ na nwa ya anara anụ Igbo. O wee sụgbazie n'oyibo. Mana ịbịa na-asụrụ nwa gị oyibo ahụ. Ime akwụdị asụ ya. Ịmara asụ ya, rapụrụ ndị nkụzi ka ọ mụrụ ya na street mana ụlọ akwụkwọ. Maka a sị na nwatakịrị ga-asụ double language ụzọ ito ma sụọ ya ọfụma. Rapụrụ ndị nkụzi, nwa gị natazikwa ọkụzieli gị ọfụma sef. Ọsụba English ebe intonation ya ihe adị aghọtazi ya. Mana ị na-asụli ya nke Naija ahụ broken. Nwa gị oyibo ya adụ broken du Naija. And o nwere advantage onye na-asụ one single language. O nwere chacha. O nwere advantage in it. Ịbịa na-efil form na job ma ọ bụ na employment, idenye ya first language nke ya second nke. Ọ bụ onye gị na ya nwee the same qualification and o nwee double, ị nwere a short list ye ga-eweli wee nye karịa anya. Ịfụzi anwa ngwa kwụsị. Ọnyanwa ọ bụrụ ma ịfụzi nwanne gị ọ na-abụzi ka anyị sizi onena ị na-amụzili ndị ọcha nwanụ asị ka abụkwa anya afa ka ndị ọcha wee kpọta nwa onye ka ndị ọcha ghara ịtabu ile. Ọ bụrụzie ndị ọcha ka ibu n'uche ka ifevọzia nya ka ifevọ ọfa ka ị displease onwe gị ka fa wee kpọta nkwa onye si kpọbakwa afa English Cynthia, Sophia, Sandra, ihe niile onwekwe nke ama meaning ya na-abụ ka ndị ọcha wee kpọta nwu. Ibulu ndị ọcha n'uche nnọọ ka ifevọ ọfa ka fa wee kpọta nwa onye mba famụbịa maka onwere onye ọcha ahụ na-abụ afọ Igbo. Fanara abụ onwenụrụ onye zara afọ Igbo. Mba famụba afọ ahụ bụọ nwa gị afọ Igbo. Ọnyanwa nya ka m ji wee like that film akpọ Kinta Kunta. Onwe nke a na-akpọ Kinta Kunta during the slave trade. Emenye agbati oru debebe onye ọcha niile bugharịa afafa niile bugharịa afa n'ike bụcha afọ English name fa ga na-akpọta. Onye ahụ si na Guinea Conakry ọ Guinea ebe nwa. So akpọtazi abụgharị anya afa mmadụ niile wee mee afọ accept. So si abụ onye ekwere eme afọ accept. Ọ sị na ọ ya aza afa nne na nna ya mụrụ ya. And ọ bụ na fa ncha meli insist so ofu onye arapụla ofu onye.
sọsọ ofu onye ju edupụta ihe na-apịa itali enyi afa si anya zaba tobi ka anyị nyelie during the slave trade film ahụ jane watch ya kinta kunta so enyezie anya afa si anya zaba tobi onye gotelie ọjụ si na ọ ya na-aza afịa afa nne mụrụ ya wee bụọ ya kinta kunta wee kpọpụta ya wee na-akụ ya itali chenji afa gị asị ya imega accept ikwego osi mba akụbakwu ya itali say your names say tobi ọjụ ọ na-asị bebe kintakun emechichekwa efe recognize anya ka i wee fụ na ndị ọcha da alụlụ ana famakwa na ọ na-eme the right thing ọ na-eme ihe kwesịrị ka o mee akụchacha anya itali ahụ ọfụ na okwere na ọ kwụsịrị ike n'afọ ahụ enwee mechie recognize anya ma na ọ na-eme ihe dị mma ọ bụrụ hero ma ndị ọzọ mechie accept onye ka fancha ji chenji chichi afa kịta ndị blak niile a kịta fe kwesịrị ichenji ndị niile nọ na amerịka anyị aka amachi ụmụ nwanne anyị fa kwesịrị ịdị na-aza okeke okafọ okonkwọ ana-ene ka ezie afọ igbo niile ahụ fa bụ wee gaba amerịka fa kwesịrị ndụ na-emente ya luo taa ma George Floyd a agbagbu kịta onye igbo ka ọ bụ o mebigo dadi ya akụ unu akụ ọkwa ogotela unu toyi unu kụwa anya George Floyd egbu Floyd amara minin George ịma na nwoke bụ onye igbo ọ bụrụ na ọ na-aza kịta Emeka Okeke Okonkwo ịma na rili na nwoke bụ onye igbo ekwesịrị ichenji feje chenji chenyi unu nwa agbara oru unu jiri aka unu na-eme onwe unu oru Igbo afa oyibo ka unu fevokwa ndị ọcha let's please them and displease yourself oluzie ọdụzikwa na anala ụlọ anazi ụlọ nwa gị abụzialụ Florida n'obodo gị ka ọ na-iche ozi na ndị Igbo a na-asụzi Igbo ọkụkụzie aka jụọ oyi ọnọzialụ ka onye bịala ọfụ onye ọcha bịala ana Igbo ọnọzialụ bụ ofe ilu na at home oke nwa ka elili shu oke nwa ka elili shu ka enye ọ na-akwụghalị ọ dịzịa ka onye ọcha bịala ana Igbo nke kazi njọ bụ na ụmụakazi nọ n'ala Igbo amazikwa asụ Igbo ọnya bụzi nke ka njọ so ụmụaka nọ na London kịta ụmụmụ ọfanalụ ofe eje kụzibezielu ndị Igbo ka ọ gịnịzi ọkwa ajụjụ ị na-amazi ya iche ka ị na-amali ya iche ihe etie ihe ajụjụ m na-ajụ wee si ọ na-abụ ụmụaka nọ na London na-asụ Igbo maka o nwezi ndị nọ na ụlọ amara asụ Igbo ọfanalụzie ka fasụzie Igbo n'uju ka anya na ụmụ nwanne fasụzie mereli arụ ọ bụzialụ ndị ejezi tichie ndị nọ n'ụlọ Igbo o nwekwe ka ọ dị ihe m na-ekwu bụ onye ọbụla kụnye n'ụlọ Igbo anyị abịa ọkwa ifuru afa peji m bụrụ Igbo anyị abịa ama m ihe nji bụ ọnyanya anyị abịa we don't tanda for here anyị abịago no going back o mebiri wọtagon ya emebie dada unu egote n'ọzọ ọ nwekwa n'ihe ọ bụ unu emebigonu bụ unu emebigo a ga-egbulie mmadụ anyị egbulie mmadụ papa nnekwu bịa na anyị na-akwadozikwa ụna ihe m na-achọ igwe unu bụ sụbalụ na ụmụ unu Igbo onwe dị n'idi ije dujie n'ụlọ akwụkwọ unu ya emeketa ewelu unu kpabakwa ego na nkịtị you spend the time and money gị ihe ị ga-anọ n'ụlọ mee izi you spend the time and money gị ijekweje kụzili nwa gị Igbo kwụba ụgwọ anyị akọzili onye nka kedu onye anyị akọzili na nne na nna mmadụ bụ onye Igbo ụmụ ya sụrụ Igbo odujebekwu ya Igbo skuul o nwekwa ka ọdụ na ndị be anyị o nwee ka ọdụ na Chukwu were ihe chọọ mmadụ mma nye free siba na nne
ndị ọbụla nwere family gị belong go to this family Igbo family isi na family Chukwu tinyere gị adịrọ gị mma na nne m ga adịrọ gị mma nna m ga adịrọ gị na ị agbakwuruzi family ọzọ ka ije bụrụ family ndị ahụ o nwere ka ọ dị faya akwa anabata gị fayara anabata gị faya ama na ịbụ awa na ịdị inferior no inferiority complex na-enye gị nsogbu iji wee gbakwute si family gị pụọ wee gbakwute nke anyị ka ịbịa tawa anụ na azụ ka ịbịa mebe gịnị mba anyị jụrụ ajụ asị m gịnị Igbo anyị abịa Biafra has come amen onye ọbụla bụ onye Igbo nwere anwa wee netie m anya wee bịa sụọlụ m oyibo agwago m unu na abụ m Igbo language police mfụrụ onye Igbo sụrụ oyibo njide eme enye arrest nwụchikọ onye kpịchikọm ihe mmemme bụ mmechu onye iru kwalie ike kwanye na nsị Hausa ihe mmemme so I am a motivator. I am promoter of native languages, especially my mother tongue Igbo. Ihe na-eme so unu mana unu ga-akwado anyị jebe na YouTube channel anyị na-ekwukwesị kwadobe anyị onwekwa onye na-afụ na-abịa akwado ọdụ ka ihe anyị na-eme adịrọ mma ka anyị na-eme ihe jọrọ njọ anyị meketa anyị afọrọ ndụ nkwado anyị tiche aka baa n'ụlọ anyị maa na ihe anyị na-eme na-enwe unu iwe maka na asị onye mebe ihe dị mmasị kwado maka ọfụgo ndị nkwado ofe iluzikwo na ọ na-eme ihe jọrọ njọ kwụsị maka asị na onye siri nri esike ndị likweli nri ahụ elikekwa maka na ọ bụrụ isiche nri ọra ikpọ olili na ọṅụṅụ ikpọ ọfa sifa bịa isilide nri site elire nri ahụ ifuru na alụ mee gị ifuru na alụ mee gị ma ọ bụrụ na isilide nri site o nwere ndị lili nri dolube gị nri ga-emebizini maka nri isiri ọra onye siri nri ọra elile nri ifuru na alụ mere onye ahụ so ọ ka ga-esi mbọsị ọzọ mba ọ ya kwa esizi mbọsị ọzọ maka a sị na Igbo na-ewuzi si sụrụ Igbo a na-ekwuye n'ọnụ anyị chọzi ime eme ọ masịkwa gị megelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị megelibe Igbo Adaobi ka ihe ị na-ekwu na onwere ma nnụ ka ị na-ekwu okwu isikwazi ya na onwere ihe ị na-ekwu ka ebe oke nwa nọ yes connect salvation udo dịrị gị nwa Chineke yes obi nayo obi anyọ Jupiter Harper Christopher well done anyị kenekwe ngo obi anyọ daalụ my YouTube channel bụkwa the same thing Igbo anyị abịa ihe ọ bụ Igbo anyị abịa YouTube Igbo anyị abịa Twitter Igbo anyị abịa fanwa the same name ebe niile Silvana Manif ekenekwe m unu daalụnụ jee subscribe bakwa ngwa unu jee subscribe bafụ ọkwa m ndị na-subscribe na-ajụzi anyị na-emezi alụ anyị na-eme ọdụkwa ka anyị ada eme etie so onye nwekwa solution o wete onye nwekwa advice o wete onye nwe suggestion o wetekwe so na-ensikwa na mma bụ Igbo language police amazi mma egwu na-atụ unu maka mma unu arrest amazi mma egwu na-atụ unu amazi mma maka na ntielie polisi ọ bụ na polisi ahụ ntieli na-atụ unu egwu Adaobi kwụsịzie nkwa nwa ọ na-atụ egwu
yes yes oge best yes ikwutelie ịma na ihe na-akụzi ihe mmadụ ji ga-amụta ihe onye neche anya ọgaba iru onye neche anya ọgaba iru mana ọ bụla ebe a na-aba mba akwa iyi akọ ọnụ akọkwa ụmụ ihe ewutela ọfụ kịta a na-akọcha maka nya a na-akpọ okwu afa nya okwu ekwesịghị ịkwanyere ugwu a na-akpọ ya afa na-akpọ achọrọ m mkpọ ụdị ihe ahụ afa ka m wee bịa wee selụ ihe chukwu kecheche tinye ya na agada mechie nye ka eze onye eziokwu ya lie ugwu a na-akpọzi afa anyhow people eju dia na-amanye elu fa ga-anọlite ma ebe a na-agbasa gafa ga-anọlite kwụrụ ebe ahụ mfụrụ ana ụdị ebe ahụ na-aga straight away anadụ m anọ 2 minutes nje amụrụ anya by mistake gee ntị mfụrụ ihe na-eme ebe ahụ nkedo ozugbo na-aga ọ masịkwa gị meghelibe Biafra na-ewuzi ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Biafra na-ewuzi papa nnekwu mba ọnya amara mmụọ ihe m na-ekwu bụ ama mmụọ maka polisi ahụ balịa na-atụ ndị mmadụ egwu so ọ bụrụ na polisi ahụ balịa na-atụ ndị mmadụ egwu ka m wepụ ya bụ polisi nsi na mbụ asị m na mbụ Igbo language police no onye ọbụla bụ onye Igbo sụọ oyibo mee ya arrest nwụchike onye kpechikọm achọrọ m mbido mmebie so m wee kwuo onye si na mbụ Igbo language police ndị mmadụ wee bido tụwa egwu onye fụzie ọgbafele ọsọ onye bịazie ọgbafele ọsọ a sị ma ọ bụrụ na polisi ahụ nsi na mbụ ọ bụrụ na onye na-atụ unu egwu ka m wepụ ya ka m ghara ịbụzi data Igbo language police mana adụkwa m determine na mma abụ Igbo language police adụ m determine so achọrọ m ka unu tụwa egwu ma ọ gbaba ọsọ ma ọ bụ bịakwa ịgwa m chenjiri mba mmadụ echenji maka ndị be anyị fada anụ na ịgwafe okwu na nwayọ fa na-alaiki ime n'ike so achọrọ m mbụ ya bụ polisi iwu ojii Igbo language polisi ihe nchọ ibu onye ọbụla bụ onye Igbo bịa ma ngili Igbo mmadụ emi ala ma ngili Igbo fancha ịchọ nsụ Igbo ịsụwa gị ya ikaba arụ na-ewepụ oyibo na ya ka oyibo ole esizikwa m nke nwere okwu Igbo like kọmputa bọọlụ o nwere ndị ama okwu Igbo niile ezuru oke at least reduce nete ngili Igbo ahụ mana ọ bụrụ na ngili Igbo oyibo bụzi 90% Igbo bụzialụ 10 ma ọ bụ oyibo abụzialụ 80% Igbo dị ngili Igbo mba mmadụ ekwe na nke ahụ mmadụ ekwe ngili Igbo ahụ mmadụ ekwecha onye ọbụla sụrụ ngili Igbo mma emekwu ya arrest onye ọbụla sụrụ oyibo mma emekwu ya arrest abụ m Igbo language police yes onye ọbụla ole esi m iburu onye Igbo anyị bịazie anyị sụrụ oyibo ahụ anyị sụrụ ya mana ịbụrụ onye Igbo bịa sụọlụ m oyibo mmeghe arrest n'ike nwụchike ogo kpichikom nkwali gị ike kwụ ya na nsị Hausa mechuo gị iru mba unu adụ na ma ọdụ na nke ahụ ma abụ na polisi ahụ mma abụ ya adịtamin gom na mma abụ Igbo language police ihe mbụ erike abụ m Ijelenze one of Ọka Nneka Igwe na-agụ abụ m promoter of native languages especially my mother tongue Igbo my beautiful mother tongue Igbo ya ka m na-promote well and our culture ụzọ anyị si eme ihe o nwere ihe nne gị ma nna gị ma nwanne gị mekete ka ị kpọọla ya polisi ihe ejekete n'obodo ị na-eje n'obodo na-ekpe ịgwakọta ya n'ụlọ
famili unu okwere iwepụ ya na mmadụ na-abụ okwere iwepụ ya na ite okweghị itinye ya na ụmụnna okwere na ụmụnna iwelie gaba n'obodo ndị nze na ọzọ etinye ya ọnụ okweghịzi bifo ndị nze na ọzọ ahụ ma ụmụnna gị ga-esozi gị ga polisi si na akwụ gị n'azụ ma kọtụzi mgbe ụmụnna ji ga-abịa si zọọ ọkpa na si na akwụ onye n'azụ tụkọọli ego ma ọ bụrụ na onye ahụ na-emegide gị na o ji ego tụkọọli ego ama na a sị na kpegbulu tọgbọ kali tigbulu tọgbọ. Greeting from London. Igbo anyị abịa. Ọzọkwa dịka nwanne bụ ndụ niile bụ advocate of Igbo ebe niile Igbo shisụra Igbo mana anaghị ekwusi mebe Biafra na Biafra dị mma nwanne ị na-akwa eme etie ọkwa ihe nsikwa ka ntụpụrụ unu ihe a na-ekwukwesị sọpọtụ Biafra struggle si mebekwe freedom fighter ka anyị nwere onwe anyị maka gịnị nzọta Igbo a na-asịsị mebe Igbo and tradition nọkwa na Biafra n'aka maka Biafra bịa mgbe ahụ ka anyị niile ga-akwakọrọ n'uju jesubazi Igbo mebe omenala Igbo na kọlchọ Igbo n'uju ọ bụrụ nke a nọ n'obodo oyibo eme mba ọ bụrụ ya imelite meche andị ọ bụrụ na Biafra abịara ọkwa ifuru ụmụaka anyị niile anyị na-ebe na-amụ na-akpakọnata hei ọ pịakakwa arụfa na-aje bili ebe ahụ adịrọ mma obibi bụ ma anyị ka nọ na Naịjirịa ebe ahụ adịrọ mma obibi mana anọzi anyị mmadụ adụ proud of onwe hei mgbe ahụ ka ị ya adụ proud of onwe gị mgbe ahụ ime imitation na ka ị bilọngụọ mgbe ahụ ịma onwe gị ejuzie gị afọ ọfụma maka ụzọ ga-adị ọkụ ga-adị ọlụ ga-adị ị ka ga-apụ ije jechọ onye ka ị ga-eje chọ n'ụzọ ije onye ka ị ka ga-eje chọnụ ndị niile gụchara akwụkwọ nọ n'ebe dọkịta ma nọsis fana bụrụ ụlọ ọgwụ faje meghecha ebe ahụ ma injinia fananị abazia naanị Igbo wee sụba n'Igbo onye ọbụla esi na nsụ oyibo maka ihe eji asụ n'oyibo onye ọbụla na-eme Amerịka ma ọ Britain ka asụbaka ndị ebe ahụ wee recognize ya wee nye n'ọlụ nye award onye kapa jikwa asụla oke oyibo ahụ maka onwe onye ahụ ejuru ya afọ onye ahụ dị inferior so onye ọbụla na-asụ oyibo amara asụ Igbo ọ dị inferior nya onwe ya ejuru ya afọ so ọ na-eme ka ndị ọzọ wee matakwa na ọnụ a na-fake life and pretense na-eklem ihe ịbụrụ ọsị na ịbụ ị na-eklem ihe ka ị wee belong ọkwa ya mekwa eji asụkwala oke oyibo a na-asụ maka inego anya n'aka nri n'aka ekpe enwere fichọ onwere ebe onye nzọpụta si ga-abịa asụbagodi n'oyibo ka e wee maa ma ndị ọcha ya abịa duru unu wee nye unu awọd wee dugogo unu ka unu wee nwegodi ike na-eri nri ọnya bụchakwa ama ntacha ndị na-asụ oyibo ahụ nwute ya ka m ji si sọpọtụ ba Biafra ka ọbịa nketa emeziche obodo anyị kwalụnị naanị ka ihe anyị nọ ebe eme na anyị bịala ụrọ na ana anyị adụrọ mma ka mmadụ ji bịa nọla ebe a na-efesi diskrimineshọn ebe niile abịa ewele ọlụ nche nye gị wele ọlụ mficha ụlọ nye gị wele ọlụ mọchụarị nye gị wele ọlụ kiara nye gị wele ọlụ nkụ nwa nye gị ịgụcha akwụkwọ ịbịakwa ebe ị ya agụkwa ọzọ ịgụ ya no recognition a na-azasa na ma ekwu okwu ị na-esheki ị nọrọ n'obodo gị emechuo gị n'ọrụ ị na-esheki ọ bụrụ ya ka anyị ga na-alụ wee gwụ ọyị ya ka mmadụ ga na-alụ wee gwụ mba ọ bụrụ na ọ dị unu obi mma ọ dịrọ m mma ọ bụrụ na ọ dị unu obi mma ọ dịrọ m mma n'obi ngwa na ọ ya adị daalụnụ ndị nke m ndị nke anyị nọkwa na-ege ntị Igbo ndị ọma na-ege ntị ekene m unu so ka anyị na-akwadobezi mgbe anyị mezichezi ọnọdụ anyị mezie ka unu mara ngwa ka emesiziana onye nụrụ ya ka ọlụ nwanne si n'ifafa gbazitewe ebe shiaba na ya ka ndị ọzọ mara onwe ndị amara many people amara chacha
shiabana ya ka mmadụ malụ ka fa bịaba ka agbakọ ebe a anyị chọọ ka trafik dị Igbo 7 million mana out of 7 million ahụ ka 70 yes ọ 70 ọ bụrụ 7 amara mma 5 ka 50 amakwa asụ Igbo 50 million ahụ amara asụ Igbo ọ bụrụ ya onye ka m na-ajụ na-asị onye Igbo amara asụ Igbo anaghị akpọzi onye Igbo jikwa n'aka unu zaa ajụjụ m na-ajụ onye Igbo ọ sị na ọ bụ onye Igbo mana ọ mara asụ Igbo anaka ga-akpọkwu ya onye Igbo ka a ga-akpọ ya onye ebe ọ na-abụzi Igbo mitin ga-emechezi naanị ma emezina Igbo mitin maka afụrụzi ndị sụrụ Igbo aka ga-ejezi Igbo mitin mba anyị azị na-eji Igbo mitin maka ọ ya elukwa anyị emeghị ihe anyị si na anyị ga-eme unu kwadobe anyị ka anyị mee nye ifu na anyị anọkata Igbo mitin avụrụzi ya onwezikwa onye ya ejezikwa Igbo mitin maka eluzie Igbo mitin ahụ a si nọ Igbo mitin eluzie onwere onye mazi asụ Igbo asụbazie n'ụsọ oyibo asụbazie oyibo n'Igbo mitin ọ bụ ozikwu n'Igbo mitin ka a na-emezi na ọ bụziala ihe a ga-akpọzi ya bụ English mitin ọ ihe a ga-akpọzi ya ka m ji wee na-asị unu kwadokwe ihe anyị na-achọ ime na-agwakwa unu kịta ọdụ unu ka na-aghọgbu unu amakwa m ihe unu na-eche na anyị na-achọ ime unu na-eche na anyị chọọ mme unu aba ncha ka unu chọọ na anyị na-achọ mme unu pọpi bịanụ ka anyị anabago ka ọ dị na mgbe ọzọ bye bye ka emesịa